na-ege m ntị. Ngwa gee ntị n'ọkwa dị oke mkpa. Ịchọrọ ibido imebe ive onyonyo, ụjọ na-atụ gị na-asị ewo ibido ime ive onyonyo a ọnkwalụ ndị ga na-enene gị ọnkwa ndị ga na-ebinyere gị aka na ya. Nsogbu adịrọ, atụzi n'ụjọ, ngwa delụjụ ka m tinye gị azụ. Ndị Igbo YouTubers na mba ụwa niile mana ofesi o mana anyị Igbo anyị o anyị nọkọtara ọnụ wee na-akwado onwe anyị. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ibidie na lụta ụlọ maka na anyị ya akwado gị. O nwere ive ọzọ anyị na-alụ n'Igbo YouTubers na-abụrọ ịkwado onwe anyị. O ngwa bịaluo nso. Ị na-abịa ị na-akpọta ụmụnne gị maka na asị na egbebele ugobelu nke si ibi ebeni nkwụkwa anya mana n'ọnọdụ a ọ ive anyị na-emelụ onwe anyị. Onye melụ ibi emelụ, onye lili onye nwa. Ọ dị gị mkpa na ị chọrọ isonye n'Igbo YouTubers nke mba ụwa niile. Ezie ntị ka m gwa gị ka ị ga-esi wee sonye. Jee na akala m njirimara m n'ebe a na-akpọ Instagram ka ị deelu m ozi mana m ga-arapụ ya bụ njirimara m na Instagram na description button. Aka m bụkwa Nwaada Glory Ekenewuno, onye nta akụkọ gị n'ime ogbe. Ngwa ka ọ dị.